ndị be anyị ekene m unu Igbo mma mma maka ọ dịrị unu mma o ya gazie o asị nke ahụ nkene unu walụ gwakwa unu ife na-eme n'obodo anyị nọ na dịka Lagos na ebe ndị ọzọ na Nigeria mana nke Lagos ka dị mkpa ife dịka oge kịta unu ga-anụ na ife na-aga fụ ma ọnụ ife na-aga n'ikuku ọ ife mere na Lagos ụnyaahụ after ife niile ndị a mesizi na enwezi ekwu a na-ekwugasị okwu dị iche iche si na ndị be anyị ma maka ya. And before that, o nwere video mmadụ gosi m yesterday, video mmadụ send m yesterday si m nene ya. I played the video for no Nnamdi Kanu na-ekwusi gasị ihe o kwuru there. After emechasị ndị mmadụ na-alị nkesi ife mere na Lagos na-asị na ife mere na Lagos na ndị ife mere na Lagos nya ife niile emebi na Lagos na ndị be anyị ma maka ya nọ ndị Nnamdi Kanu gwa ha jee ma ife dị otu a ya bụ ife wee gbaa m ezigbo ngarị. Olu n'ụtụtụ ọnwa ife nda ọ na-ahụ na ha aga na Facebook na ebe ndị ọzọ wee na-ayọ ndị be anyị biko nụ wee nata n'ọnụ na a na-anọkwa n'ọgụ ofu onye si onye agwaka onye asị onye agwaka onye asị ya nne gị onye asị ya nna gị ọnụ kata opushi onye aka nwadụ epushi onye aka ọkwa ife na-aka ọsọsọ ụwọ ife oyinoiti mmadụ anwụọ rinne iche nke ife niile na-aka ọsọ ụwa na ọgụ n'ụwa niile ọ na-ebido na tebụl a na-alụ aka na-ekwu okwu a na-aba mba emekata ọ banye ntụ nnukwu ọgụ mmadụ amara ebe o si wee bịa ya ka ndị ayọ ndị baịsị mechinata n'ọnụ asị na ife Nnamdi Kanu na-agwa ndị be anyị na fon ugwu jee na unu fonye polisi gbuo nu emu anụ ya ọkụ mee nke ọ nọkwa n'obodo oyibo na-ekwu ife a ọ nọrọkwa hia ka ife mere anyị bifo ghara emekwa jee nụ na soshal ghara eme na ọzọ jekwa na soshal midia nkịta ka unu fi ndị obodo anyị nọ na be ha na-ekwu na Nnamdi Kanu gwara ndị be anyị ha ji emebisiri ife na ife niile emebi na Lagos ndị be anyị mebiri ya ife a na-ekwu na wee na-asị unu biko wenata n'ọnụ ụlọ ka ife mere anyị bifo ghara emekwa n'anya ọzọ ọkwụ ụdị ife dị otu aka ọsọ sebụwọ nya na ha ebidokwa kịta na ndị be anyị ama mbenata ọnụ ha ife sọrọ mmadụ ọ na-ekwu nwatakịrị bụ n'ihe bikos na enwe soshal midia ọ na-ede ife ga-amụnye ọkụ n'obodo now ife niile melụ na EndSARS protest emelụ anaghị ebue ndị Igbo kịta bikos unu na-edebere ọnụ unu du unu na mego nọ na-ekwu ife sọrọ ya ịnụ n'obodo mmadụ ị na-ekwu ife sọrọ na-akpọghị iyi na-eme ife dị iche iche onye kụziri anyị nke a onye gosiri anyị na ife dị otu a na ọ dị mma ya ka m sị ka m yọọ ọnụ n'ụtụtụ a anyị na ndị Yoruba dịbakwa mma gboo ka a nụsị n'ọgụ ọgwụ obodo a ka anyị nachiyetara azụ unu niile ndị be anyị nwere ha nyechigharị azụ ndị anyị sị na anyị na ha wụ nwanne anyị na ha bidebere na n'obodo anyị ha sịkwa na properties were abandoned one ha jikwa wee ruo tata anyị natakwebe ife niile nwere ego n'Igbo land tụta icheke ya 80% of them nọ na Lagos. Ana m ekwuzi ife ndị Igbo nwe na Lagos, ana m ekwuzi afịa ha nwere, ana m ekwuzi investment ndị ọzọ dị iche iche ma nwere ike ikwu ebe a. Nya ka ndị be anyị na-achị mụnye ọkụ na one day wite okwu ọnụ ife ọnụ na-apụta na Naịjirịa ndị be anyị eburie n'isi ha kpọọ ndị anyị kpọọ ndị anyị ọsọsọ anyị bi na Naịjirịa. Ndị be anyị si na gbalagbala fee oke ọ bụrụ ala okwu dị nka ife mmadụ kwuru n'ọnụ ọpụta ịma nweduru onwuzi ọzọ ihe wechiyata ya azụ ọpụgo ka esi alink ndị be anyị wit ife mee na Lagos nyaa ọ because of okwu ọnụ anyị na ife anyị na-epost ịgwa mmadụ eziokwu ọgbabaghị iyi anụkata otu anụ nkịta mmadụ ede ife si na ife m kwuru postu onye Igbo postuo ndị be anyị na-akpọ m iyi ha emerụkwana ya baa na ebe a adaọga
ọ ga-enyekwa nsogbu. Ọ ga-enyekwa nsogbu. When I remember I said biko unu menata n'ọnụ ụlọ. Menata a na-esi na gbaragbara fụ ụka ọ bụrụ ala akwụ ma kuku again. Menata n'ọnụ ụlọ. Biko na Lagos South for close to 40 years onwe ihe na-eme n'obodo amarọ. Onye si na ndebe anyị ga-na-emebisi ife, ndebe anyị ga-emebisi ife, ndebe anyị ndozi ka a na-edozi, ọrụrụ ka a na-alụ. Ife anyị na-atụ n'inu ugbo n'ebe onye bi ka ọ na-awachi. And anyị na-awachi steady pụọ na Lagos ka ife ndebe anyị na-alụ afịa uno estate ụdị ife dị iche iche. They are doing the business. Lagos provide a conducive atmosphere. I na-eme business. If onye ọ na-nwere ego na-agba nnukwu moto na South East asị ho jee check ya obi na Lagos. Kedu ife anyị ga-ejisi aka anyị wee rụcha ụlọ kwatuo? 50 years ago, this mistake anaghị repeat na emere 50 years ago. Kịta anaghị emekwu ya ọsọ. 50 something years ago, either 54 years ago, kịta a na-emekwu ya ọsọ. Mgbe na ndị ayọ ndị be ha menata ọnụ ha. Menata n'ọnụ ụlọ. Ka ofe lụrụ alụ wee zuola anyị nne. Ọkwa na ebe mmadụ ka anyị nọ. Mmadụ ama ejebe mmadụ nọ wuo ya. Kedu ife ga-emekata wee na-ale nke ndebe anyị n'ife mere na Lagos yesterday? Ebe ka ndebe anyị nwere capacity, ebe ka ha nwere ike ime ụdị ife dị otu a? Ebe ka ha nwere ike ime mana ife a na-ekwu n'ọnụ nna na-ekwu a na-ekwu na ọsa jenu mebisi ife niile, onwe ife achụwaju n'ụfụ mebie, onwe ife ụnụfụ kutuo. Ọ nọkwa na London. Ụmụazị ọ na-aghọgbu jebe. Nnamdi Kanu ọwụnya wa leader. Ọwụnya bụ Ọhaneze President General, ọwụ gọvanọ, ọwụ senator. Ọ nọ na House of Assembly, ọ nọ na House of Reps. Ọwụ minister. Ọwụ local government chairman. Ọ nọ n'obodo oyibo ọsụ n'ube nke a na-eme ọsọsụ ebe a ebebie ife ndebe anyị ebe a ka ọ ga-anọ. Nnamdi awụrọkwa nọ ya ka nna agba ma ekwukwa ma ndị obodo a ma ndị ọzọ nọ na Naịjirịa. Nnamdi ọbụrọkwa na Igbo leader. It's not ọbụrọkwa nya na-achị ndị Igbo. Ọbụrọkwa minister or president na Igbo land. Ka ụnụ makwa amalụ maka ndị ọ na-aghọrị. Before you know it, you get me if I post na social media now. Ndị obodo a na ha post. Before you know it, anụbọgụ. Before you know it, egbuo 1 million people. Anyị ebidokwa n'isi akụkọsi ụnụ gbanwụ n'ọkụ anyị ejekwa bidokwa n'isi. Ana m ayọ ndebe anyị biko weta nta na aka. Ife mere yesterday na Lagos a na-ewute onye ọbụla. O jọrọ ezigbo njọ. Mana o wute na aga na-alị nke ndebe anyị with ụdị ife dị otu a. Because na Nnamdi Kanu kwuru okwu. Ọ bụ na Nnamdi Kanu ekwu ikpe o kwuru yesterday send ya onwe onye gara ekwu ife a na ọ nọkwa n'obodo oyibo. Ọ na-aghọgbusi ụmụazị jere emebisi ife. Mana amakwa n'aka ndị be ya dọrọ n'ife eme yesterday. I know that one. And I have made ekwuo na m ya kwuo ya outside. Na-ayọ ọnụ sunu biko nụ. Onye ọbụla benata ọnụ ya. Onye ọbụla benata ọnụ ya. Na gbalagbala fụ oke ọ bụla ala. Wee welu ohere a nwe kịta wee na-ekwu ekwu a wee na-ayọ ndị Igbo. President General Ọhaneze, Council of Chiefs, Council of Elders, Intelligentsia, Professors. Onye ọbụla bụ mmadụ n'Igbo land nwe pozi, onye ọbụla bụ onye isi, onye ọbụla na-achị obodo, onye ọbụla na-azụ ezigbo afịa, onye ọbụla bụ ife. Biko no, this is ọkịta onye ekwu okwu. Ọ gafekwa na n'ife a na-ekwu with what I'm seeing. Anọkwa na Lagos and anọ na Lagos nọ na cabinet Lagos and ama m ife a na-ekwu. Ama m ife a na-ekwu now. Ndị be anyị ma ya ekwunata okwu kịta all the body that ekwunata okwu and dissociate wepụ our people. Si na ya marakwa ife Nnamdi Kanu na-ekwu na ọ bụrụkwa our leader. We need to tell them. Anyị agwa ha. President Ọhaneze ekwu okwu. Anybody want the governors ezukọ kwuo okwu because ife a na ọ na-agba onwe nnukwu ụgbọala na Lagos now and anyị mara ife dị ka imenu. Mana ọnwụ na leaders anyị pụta kịta kwuo okwu onye ọbụla sekara aka sị na Nnamdi Kanu awụrụ our leader. Then
ife a nwere ike isetụlụ okwu a so ana m ayọ ife nji wee na-ekwu okwu a ka nna ha ekwuzi na anybody, ndị leaders ndị be anyị must issue a statement in the next 30 minutes or 1 hour. Unu ekwera ka oluo 1 hour to save, to abridge what is trending in Lagos and what is building up in Lagos and Southwest. I'm begging, and my own Igbo okwu m dọkwana na ibere okwu m dọnara ka nna ayọ Igbo leaders akwuo okwu enọkwana m n'obodo a 40 years and ife na anụ na ife a na-ekwu the anger, iwe na ọnụma dị ndị obodo a n'obi, ụmụaka nwere ike imebi ife. Uwe na ayọ ọnụ sinu biko kwuo n'okwu kwuo si na Nnamdi Kanu adịghị represent ndị Igbo. Offense ka yọ ọnụ n'ụtụtụ a. Onwe onye mere elect, onwe onye si n'ọlide anyị ọ pụọ na-agwa ụmụazị ọpụta seti ọpụrịdọ na-ekwu fesọrọ ya. O nwere ife ị ga-ekwu n'obodo oyibo etinye nnukwu ọkụ ebe a, ọgba mmadụ, ọgba thousands and millions of people. Ụmụazị na-ekweri ya, anyị gbachi nkịtị. Ndị be anyị tụrụ n'osi na ahapụ ụmụaka, okenye nọ n'ụlọ hapụ ụmụaka, ha yiri agwọ chenọ ife onu. Ha tupu ị ọzọ sị na okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ. Atụkwu ị ọzọ sị na afọ na-ekwu na ọ na-egbu okenye, mana ekwue na anụghị ọ na-egbu nwata. Ekene m onye nwaanyị gọziri n'aha Jizọs.